ibu anyị ndanda. Mbe jebe anya mbele, jebe jebe anya mbele, mbe jebe anya mbele, jebe jebe. Gịnị dị ihe a? Oriri, erimeri, nri. Ibu nke a dị ka ọ na-anyị arụ, mana mkpọ ndị ọzọ ibu a agaghị ndanda. Bịawanụ, ezipụlanụ m ozi. Pheromones apụọla. Nwanụ, ụmụnna, o ruo n'omume. Bịawanụ. Gide bụ ugwu eze. Ibu anyị ndanda.